Igbo bụ Igbo mma mmanụ nke echi azelu nke bụ ogene udu akọ mmiri volume 1 anyị ji ohere a na-echetara ụmụ ụwa na etu akwa siri si na ọkụkọ pụta bụ otu ọkụkọ sikwa si na akwa wee pụta. Ndụ azụ ọbụla bụ mmiri, ya bụ onye agba n'ọsọ gharuchi ya, maka na ndụ anyị dị bụ Chukwu ka ọ dị n'aka. Ya mere mụpụta nka na ndị egwu m jiri were egwu a bụrụ ụgbọ ekele wee na-ebugara Chukwu Nna, Chukwu Nwa na Chukwu Mmụọ Nsọ site n'ime ka ụwa mara na egwu ogene ejewego ụka. Egwu ogene ejewego ụka, egwu ogene ejewego ụka, egwu ogene ejewego ụka. Ogene m fụtara ụzọ ije, egwu ogene ejewego ụka. Ogene m jelu Katọlik wa, egwu ogene ejewego ụka. Ogene m jelu Anglican, egwu ogene ejewego ụka. Ogene m jekere Bigad, egwu ogene ejewego ụka. Ogene m jikere Sultan, egwu ogene ejewego ụka. Ogene m batara ụlọ ụka, egwu ogene ejewego ụka. Ụlọ ụka m na-ekwu udu na ụmụ chi Igbo, ebe onye nwanyị nọkwa n'eke amara, nakwafuru ndị juru n'ụlọ ụka. Bishọp Nwaọnaga anọkwa n'elu ọta, Musa na Obiọra anọkwa n'elu ọta. Fada Nwamba ka ọ so n'aka masị, Fada Nna Jiọfọ nọkwa n'elu ọta. Gọvanọ Bulusu nọkwa n'elu ọta. Sipika Nwambọsị nọkwa n'ụlọ ụka. Honorable Alesi nọkwa n'elu ọta. Uchenna Nwafọ nọkwa n'elu ọta. Ọkata Nkomeziko nọkwa n'ụlọ ụka. Ụmụ udu aka so na ụmụ kwaya, ka ibu nye ya. Ekene kenere ụmụ mmadụ dịka Bishọp na ọzọ obodo. Ọrụ ị na-alụlụ ụka onye ọbụla na-afụ ya, otu isi akọ n'ubi Chineke ka ọ ga-esikwe n'akọ n'ubi nke gị. Ha nwere m aṅụrị n'ụwa oge nụrụ ka ha na-ekwu wee si o ka anyị jee n'ụlọ Chukwu, n'ụlọ Chineke nna m, n'ụlọ Chukwu. Ha nwere m aṅụrị n'ụwa oge nụrụ ka ha na-ekwu wee si o ka anyị jee n'ụlọ na Nwa na Mmụọ Nsọ. Obodo ekwelugo, anya nwachabago, anya pụtago, ife mebego. Ịgbakwa onye iwu, ịgbakwa onye iwu, ịgbakwa onye iwu. No choice. If you go to package, I need you ever top of the belly. Security confirm, the man who did not you know, the man I mess with the double, and you can find it, the man I'm dead, I hope you want to make you go. I'm not those who are right. I'm on the till all right. I don't want that. What you don't want that. Welcome.
Welcome you. Ide coronation. Big small stuff. We're going to shop a light and Onowu Abatete. Making sure no mass I and I shot them the Sabbath of the man of God. Malona Bazaya, Basana Pazama, got just Malona Lata, but I'm happy faculty. Company, I say, one for the money pit. They're going to be family. Sacrifice to you. Quem quer te ver? Ikenga Abatete. Money by the back, I'm doing one on a back. But you go voice him up, but you go come and watch a look at that. I'm happy faculty, you know, come bally. I'm on a one uncle, now much of my country. That's my kind of one journey. I say, you know, they want for me. I was out of my money, you're going to be family. Larry Gaga. There is one more on a good flavor na film. Or ndị si na onye ọbụla na-alụ onye karịrị anya na-eme gịnị ọ na-ekili ya ekili ibe etolure gị abụrụ ụsa ekene eme unu aba m bụ Kedochie a na-akpọ m Ebubedike
Onowu Abatete. Awuzibo n'aka. Agwa mfabi abụ. Mana protocol. I went protocol guys here near Nanugu headed to it. Constitution will be cancelled our budget. The cabinet require na mechi ono mwana nchi obi na ide na mechi na mme need at least ndị ichie m na-abụ ya no present and Igwe Abatete is also supposed to be here unless Muslim go ahead. We are fortunate enough in Igwe na around. This is the first time I need to do Ikenga Abatete Igwe Abia. So no privilege for Mua and the Ikenga Church today. Igwe Abatete and to witness it. So Igwe is on the way. The Ide Agbaja Abatete the Habata. So I need another in place.
So na chairman Ezimuko need more than anybody no here. Secretary one. Secretary Naga. Based on constitution, chieftaincy constitution by onwe ndị echi na ward echi ihe need the chairman and the secretary enye anyị dela leta kwe na onye that ward to select. In this case it was done. Chairman was here, secretary signed the letter, so no nnukwu ihe na Hanapa so nice way. So none in a few minutes you go back. Oji adugwe ba. Mana onwe ka I say na only go back. Even though no nwa ya ekwuru Ikenga okwu, I have to step down for Igwe. There's a guy from you with that. I want to cut me for like wait, Okay, my picture. Okay. But again, honey.
Ide Abatete
Haya tubugozu. Haya tubugozu. Onowu. Okay. Abatete makan. Ya. Abatete lien. Ya. Akan ini. Ayah. Bukan neno aja. Apa neno? No. Auntie, one side of it. Obi Agbaja Abatete. Anyị kenelu Chineke maka ụbọchị nke taa. Ọ mere anyị fụ ụbọchị taa. Anyị na-ekene ya maka mgbakọba anyị gbakọba ebe a. Anyị bịara ebe a taa ka anyị chie Ide ọfọm tata bụ na mgbakọnata anyị gbakọnata ebe a. Na onye anyị echi echichi na ọ ga-eseke ya nka. N'ọya dị onye ga-ezinụlọ ya mma. Ezinụlọ wepụtara ya na ebumnobi ezinụlọ ji wee wepụta ya maka mmadụ si ya anya bụrụ otu ya arụkwụla ezinụlọ na ọrụ ọma anyị na ya Chukwu na ọya rụzụ ndị ezinụlọ. Ọ ya enweta mkpụkọnata na ala ezinụlọ weta udo na ịfụnanya n'ezinụlọ. Na-ayọkwa Chukwu anyị bụ ndị niile dị ebe a bịa ka anyị kwụsịrị ebe n'ọhịa dịrị na anyị nchekwa mma. Ndị ọgọ anyị bịa na asị na ọhịa dịrị ụlọ mma. Ụlọ ji bịa Abatete ka onye ji gwa wee maa. Daalụ na Chukwu si wee bịakwute anyị. Ana m asị Chineke bịa were ọjị a gozie ya anyị ga-atị ya n'ibe ndị nwa bụ Chineke kịta n'afọ Jizọs Kraịst wee No, I don't jump out. Ikenga. No, I don't. We are doing the way you know. I am one. As you go, I am website. One ever for any other. As you go, need the Abatete, need the Agbaja need you. If you try not to come, the buy is the more. Onye ọ na-abịa ebe a unu ji bịa maka unu eji na ya emege na Chukwu ya nọnyere anyị nche n'okwu n'okwu nọnyere ezinụlọ anyị. Ọfọm na-aga ọ bụ na ụmụaka anyị mụtara ya ka kpọ na ya o nwee ihe anyị na-eme dị njọ ha ka na anyị na nke anwa ya niile ebe ezigbo ihe ha ya kakpọ anyị nọrọ anyị ncha niile mma
President General. Abatete makanyo. Abatete mwanyo. Swallow. Sikwe. Because Obi Agbaja na-eme ọgbado na tro ka ewebido ebe anya Ikenga anya na biye na etu professionals wee na Abatete na ceremony eji echi ndị ichie na ndị ide na professionals in a ceremony presided over by the Igwe. And the only evidence he was to show them when he was precise, they were not never beginning. Why? So now we need to the truth. Only go now. I invite you to Ide elect. Nana Muji Labia. What was it? Obi say you. Over this speech. My own on the truth. I invite the chairman of the community. Who present the life formally. Ide elect. Ikenga Abatete. Ya, I will put the energy. Where does ya? For my little senior. I bought Ide Agbaja Abatete for the I was there moon. No, it's a fun. Udegbunam dịka onye ga-abụ ide ezimụkwụ anyị wee sị na ebe o mezugoro onye fon gatụ azụ chọrọ n'aka ya napụtagoro ya Agbaja na ọ ka ekpezie ya Obi Agbaja o kwesizie ya ọbịatụwa ibu izu na egwe mmadụ echiche eme ogene n'ozue iwebedebe ekele ndị Obi asị na onye eturu abatụla bụ mmadụ okwu bịara ya Onowu Abatete. Onowu Abatete. Onowu Abatete. Onowu Abatete. Ọkọ fún mẹ́rin. Ikenga Abatete. Isi a na-echi ụmụnna ya okwe ya tere isi ya nka ya agbaghị ya adị mma
Happy to Obi Agbaja okpu n'aka o. Gebono ntị o. Onu eraba. Anyukwa o ji wonu kun. Okpu bi ni na na-echi ezu. Ikenga Abatete. Aya, very much. Ya na ilaye. Ye ko iya chika nka. So ya dego mo. Ame go go. Na fa. Na.
Mercy Apostle TV tata anyị nọ na Obi Agbaja anyị nọ ihe mere ebe a bịara echimechi Ide ka echiri Ikenga Abatete echiri Ide tata bụzie Ide ezumụkụ ka ọ bụzi anyị na-efu na mmemme agwụgwọ anyị ezi na bigwe ka ejemegị mezuwe bigwe ka ejemezu omenala ọmụnwa Mercy Apostle na-eje ebe ọ na-eme mgbe ọ na-eme mmemme kpọọ anyị ka anyị hazie daalụ. Kedu ihe m ga-enye gị ihe ọka ume ọma mma mma zuru arụ ume n'isi ime ọ bụ onye ga-akọ mmesoma Chineke abụ ọma ka ijira n'oge Chineke mụ abụ otuto ka ijira n'oge nwana ya eze aga m akọ ihe Chukwu mere m n'ụwa n'ịhụnanya Chineke karịsịa soro m too Chukwu mgbe niile mkpọgụrụ gị ịnasa m elela anya n'azụ ime mkpa m ka m kpọgụrụ gị ọkwa ịzara m o Chineke onye dịka gị o Chineke aṅụlụ aṅụlụ ndụ ma ebulite ụzọ atụba eze ndị eze aṅụlụ aṅụlụ ndụ amama amasị amasị rọpụtara onwe unu Chukwu na onye unu ga-efe mụ na ezinụlọ m anyị ga-efe Chukwu ọkaka kebi n'igwe na mmalite na ọgwụgwụ alfa na omega naanị gị ka anyị ga-efe anọkwana n'obi abụọ anọkwana n'iri uju kpebiere onwe gị taa bara onye ehihie ga-efe mụ na onwe m oke osisi na-enye ndụ ọgaranya ngada
ọkaka kebi n'igwe malite n'ọgụ ugwu ọgaranya ngada mụ na onwe m oke osisi na-enye ndụ ọkaka me mmalite n'ọgụ ugwu imama ya dị ebube imama Jizọs imama ya dị ebube onye ọma onye eze Ikenga Abatete, Ide Agbaja Abatete, Abesika many Onowu Abatete that's why I will man who never hear me. He considered there. Okay, okay. Onowu Abatete. Onowu Abatete. Onowu Abatete. Igwe. Idezimuku. Your Royal Majesty. Idezimuku. Igwe. Idezimuku. Igwe. Abatete kenemuno. Ezimuku kenemuno. Na what's the name? Igwe Onowu Abatete. Hello. Ike. Onowu Abatete. I can't have a Ezimuku onye muso anọ leta atọ na anyị nwere ide ọfụ na nke a bụ ide nke so na nke a bụ nke anyị ọkụ zuru ezu kwụrụ ya n'azụ wee na-asị na ọ ya dịrị Ezimuku mma ide ọfụ anyị ọ ya dịrị na ya mma Bịa chairman Ezimuku, bịa were otu. Ije
Ichie Ide ya doesn't need Ichie Ide. Tete Ichie Ogbo ụmụ na nwezu a ọgwa maka nne etu iwu a bụ ngwa ajọ mmụọ ya fụrụ ajọ mmadụ anya fụrụ a na-ezi nwoke okologo ya echekwaba ya Chineke bi n'eluigwe ya anọghị n'iru dọnọghị n'azụ dọnọghị n'akụkụ n'akụkụ isi na wee gbu dịka ihe ebute igwe n'aka igwe n'aka nke ezigbo ibe ya nọ ya dịrị na Chairman Ezimoko ụlọ Emeka ịrụrụ ọrụ ezule gị ọ dịbagoro anyị ma ọ ya dịrị n'ụlọ anyị onye njinaka a sị na Chineke ga-abịa baba anyị ọjị agọzie ya ya takodo na ya nye anyị nwantịntị ka anyị tabere n'afọ Jizọs Kraịst agbogidi mana akpada igbo n'elu ube ngụ anyị iko n'elu ube Obi Agbaja dụ anyị wee ebe a shiri ọnọdụ na nkwụ na-anụfa a na-agbaji a na-eche anyị na ya bụ nkwụ Agbaja mana ọ ya nara anyị na ụmụ mgbu a bụ igwe kpapụta ndị ya nọtụtụrụ ya ga-eso mee gịnị na-atụtụrụ Obi agbagobe na nkwụ anyị duruo ya ebe ahụ ndị unu tụtụrụ isizi ya ndị ya gbagotapụ na nkwụ Agbaja mee gịnị mba gbagotaba igwe Ikenga ndị Ezimoko si ka ihe Obi Agbaja na tupu o jebe nkwụ na obibi ide afọ fada ga-ekpesa ekpere nya nya afọ na ọ bụ nọ na Obi Agbaja gbazia sharala nara jebe nkwụ Agbaja ma ọ zụrụ ọkpa na be Ide Ezimoko ọgwụgwụ ka o wee sị ka ayọ na anyị si ebe a kelie ka Obi Agbaja zụọ ọkpa na obibie ka anyị jere na-ewe esizi ejebezi nya bụ nkwụ Agbaja ịba na ebuzi nwere ka mmadụ iko ayọ ka ayọ Qual dia? Ikenga. Que não me Yes.
I always find out. Yes. Many people not here. But I am for 12 years Namochi, Monemochi, but I'm on a while. Ever Madiana, so Namu Buneva and Achara, there's no. Don't ever know of them can know. When then Namochi. Ikenga. I'm very proud. Where our foundation Luna can bear. Now, what many times in all the Avatar room. Man, I'm going to wear that, but I'm bad. What one about why you're not what I know it where? So they are on cake and cat. No, I think it's in the room. We don't know. I'm going to wear back because I got you know, never go ahead. I eat some more. Ikenga. I can make here. I'm not. Udegbunam as Ide Abatete. Obi Agbaja, for your cooperation, for your wonderful nature. People are very wonderful nature, and wonderful person. Ide Abatete, Ika Katapuani.
kene ndị nze na ọzọ n'ebe a, kene ndị obi in council, kene ndị nze na ọzọ, kene onye ọbụla rapụcha ihe ha na-eme n'ụbọchị nke taa, kene ndị nna m ochie kene m unu atakwa onye ọbụla rapụ ihe niile ọ na-eme n'ụbọchị nke taa wee rụọ arịa ụka wee sị ka ha bịakwudoro m. Ekene m ọgọ m ndị ọgọ, ekene m ndị Ezimukwu youth, ekene m ndị Ezimukwu community, ekene m ndị ọgbọ m ndị omenife, ekene m ikwu na ibe. Ofu ihe chọdebe ikwu mbụ dịka Obi Agbaja bụ Onowu Abatete nchọ ka o take note of mbụ na o nwere ndị kwesịrị ịnọ ebe a tata mana fa nọrọ ya, o nwere ndị ọ bụ mmasị fa na fa ya nọ ebe a tata ma fa nọrọ ya due to one thing or the other. Obi Agbaja Onowu, one person m chọrọ ka mention to you mbụ Ichie Ọganiru Chief Lazarus Iloka. He is like a father to me. In this struggle, in this whole thing, he has been at the forefront of everything. Unfortunately, he lost his wife, mortuary. But he is here with us in spirit. He would have been here. He is here with us in spirit. Also, I want to pay special tribute to my two brothers, late. One of them, Chief Adolphus Egesi, Onowu Abatete. The other person, Chief Ben Ndubisi, Ikenga Abatete. Ndị a bụ ụmụnne m nke aka mkpa nke dị n'ime. Onowu, it may interest you to note that now, no other legacy bụ onye ewepụta ka ọ bụrụ ide ezimukwu. A na-akwadozi ka ekpubi ya okwu Chineke wee kpọrọ ya. Ọ nọpụtazi ikwulu okwu ahụ. Ben Ndubisi nnọkwa solukwa na-ekwu okwu ihe gbasara ide a, solu na-atụ elu, solu na-eme everything ma tata ọ nọrọ ya. Onowu, for just 10 seconds, can I pull out in respect of these souls? Can you make a corner of and over? Kampulobi Chief Adolphus Egesi, Onowu. Kampulobi Chief Ben Ndubisi, Ikenga Abatete. Kampulobi Mrs. Iloka, onye Ichie Ọganiru. Kampulobi dị niile kwere m gara aga. Jesu mere fe ebere. Akwefasu ike na ndokwa. Ikenga Abatete, anyị na-ekene gị. Daalụ. Phone now.
anya anyị nọkọta kwụ plenu ma ọ bata anyị ma na-erutego plenu nke ọzọ batakwa plenu nke ọzọ batakwa ma na-erutekwa anyị enepụzi anya wee gbuo mmadụ wee bụzi onye yi white na-anya n'isi bụ ihe na-acha ọwa ụlọ ụbọchị tata amaka Obiora Ide Agbaja so anyị si unu nnọọ na welcome I will when I have a wrong for you. I got all that. When I have a wrong for you. I will always buy this year again. Also, in my job, in their hand. I'm Naya there. As I don't know, check it out. You are not the one, no, check it out. That back in the behind. I will when I have a wrong for. Probably look at what I told you. We have a money live down. Ikenga Abatete. So I went and said, now, in there, we not hand out your official back. Now, West, there we are for a hand. Unu apụrụ na onye abịakwa abịa Ide first nchekwara ọjị nke ebe a and onye ọbụla ji ọjị bịa nọ ebe a ka ọ gọọrọ anyị ọfọ omenala ka anyị na-agọ etu esi eme eburu mgbochi gburugburu
onye anọbi ya Ugoji Ide ya agọpụrụ anyị ọjị ọgọpụrụ ọjị na anọbi ya gọzi ya onye ụmụ ọmalikwa agọ etu esi wee gasị ekene m unu Abayakasiano, Ezimukuzuano, biko menani, kaine menu basi katata. Biko menani Abatete sidi. Ọwọ́ onye nsogbu, ọwọ́ onye ọgwụ, ọwọ́ ọdịda n'ebe a ọnwụ enu wọ́n náà sí ó lọ́dọ̀dọ̀ ní Abatete káyé náà ẹ̀mẹ́rin ó bọ̀sí kẹta àtàdí tó nù ètò òun là á sì mẹ́ta ayé mẹ́wàá ọ̀fúnma Abatete dáàni àbọ̀rọ̀ láàyè ayé mẹ́wàá ọ̀fúnma ayé àbọ̀rọ̀ láàyè wọ́n yẹ kẹjọ yàbọ̀rọ̀ na ndị a na-amarụ ihe a na-emeta aka wọ́n náà sí ó n'ala Ezimukwu a n'uru ọjị ka ide ọfụ ewepụta abata dịka o si wee dị n'ala be anyị wee na-asị n'ọbịarụ na n'uru ojii a ka ọ bịa were ọfọ ikwurite n'ụbọchị nke taata anyị jipụ anyị wee na-asị na ide ochi ọ ga-echikapụ ya nka o ga-echie ka ndị mgbuchie ka ndị abụ anyị wee na-asị na ndị mgbuchiri ya na ọ ga-eme ihe ọma karịa ka ha mee maka na asị adịrị ya mmegbu mmadụ adịrị ya anyị na-arịọ Chukwu n'isi ya maka na ose oriri ọgbakọ nke na-abata abata wee na-asị Obinigwe na ọ ya nọnye anya m nwa na-enye ife ọ ga-eji wee na-echukwu ide ọhụụ maka na ụtụtụ ọbụla a ga na-abata dị ya wee na-asị Chukwu nke ọ ga-eji na-eme akụkụ na ya ahụ mụ na ụmụnne m ụmụ ọjị wee gbakọ aka wee na-asị Ide ọ ya adịkwara gị mma adịrịghị mma maka na nwa ma nne ya ma ndị ichie etu esi eme ya isi bịa n'ụbọchị nke gata ka ime ya wee were obi ọcha wee na-anabata gị wee were obi ọcha wee na-aha ndịkwa gị ọfụ a isi afọ ya ihe ndesie jidesie ya ike wee na-asị Obinigwe ịma ihe a na-eme n'ụbọchị nke taa anya ruru ihe ịbịa ichekwa ọgwụ nyanwụ nwa wee na-asị gị na ka ọ bụ ọjị ya anyị n'aka n'ihi atụ ya takọchasịa ya wee nyebie ya nwa ụmụ ụmụ ya taa ebe n'ibe wetata m na biko na Jizọs Kraịst bụ onye nwe nwa Ide je anọzi ya na-enye anyị ọfọta ihe ọgọ n'ọjị ọ dawakwa ọnụ ọfọ nyere anyị ọ dawakwa ọnụ ide ọgụ nyere anyị mbakwa ọnụ wee na-asị na nna mgbasa n'okwu ya wee na-asị na adịghị mma n'aka Ide Ide Emeritus asma adọrọ mọ logo na ezinụlọ mọ na-asị na the new Ide asma adọrọ na ọfọ ibe walta ọfọ ha kwago ya aka ya wọrọ isi ya bụrụ maka na ara agbahụ abụ anya onye ihe ma ọ bụ anya enegide n'esie n'ọfọ ma wee nye a sị na nwa ada agbakọ aka wee dara ahụ ọya ka anyị zụrụ ebe a nna anyị bụ Ide Ugoji nọsị wee meghị ejezu ike ọ chịrị mma were eziokwu wee na-aga were udo wee na-aga ya achịchị karịa maka na onye mụtara nwa na-asị mmụ ya ka ya n'ọgọ ka aka mmụ ya a sị na ebe ọbụla Ide Ugoji nọ ị ga-afụ ike ụmụ gwa ezigbo dịka iji ya aga
Asi nwoke anyị n'obi ebe idu ugo ya bịa tọọ ọjị n'omenala ga anyị na-eme anafa nwa anatachigwo mgbe na-asị na n'ezimụkwụ bịa tọọ ọjị ana ndị dị na-agbaja bịa tọọ na ọjị mma dị na-agbaja bịa ntọọ ọjị ọ na-erue na asị na nwa na-erue nwa tọọ nwa nwa tọpụta gịnị nwa tọta ibie o wee na-adị ya nne mgbe na-asị na ọ bụ ndị udu ọjị ndị ezimụkwụ ndị ide anyị nọ bie maka na ide nọ ndị ya o wee bụrụ na tata anyị na-eme emume a na-enye nnukwu akata mkpọ ọfọ bịa bụ na ọbịa ya adana danachasị agbụsị a na-eme gịnị a na-arụ mmụọ ndị agha niile dị na Abatete na Abatete wee na-asị na ọdụ onye ọbụla ịlọ ide nnukwu akata mkpọ mmadụ anyị nwere bụ ide ihe eji rue n'isi zeta ya nka ajọmọ ya afọ ajọmọ na ya afọ ebube kene bụ na Chukwu nọ n'eluigwe gbadata ngozi oji ka ata ya fọdụ adụ mgbụrụ zara Jizọs Kraịst onye nwe anyị wee si uru na ọ ya adịziri onye ọbụla bata ebe a mma dịrị ide mma odi na ọ ya dịrị na anyị mma n'aha Jizọs Kraịst onye nwe anyị Chukwu pụrụ ime ife niile mazị ife niile n'ụzọ ebe niile tupu nke a dị ama anyị ekele gị anyị bụ ụmụ gị agbakọ tata wee na-akpọku gị ọjị a ka anyị na-eji emekọ nye ka anyị ji ayọta gị ezigbo ife anyị sị gị bịa n'ọjị a bịa goziela anyị nsi na ide ife ihe eji wee bụ ide wee ruo na nka ma ọ na-akụkọ gị nwaanyị ka anyị na-eguzobe tata anyị ji ike niile nke dị n'elu na nke dị n'ala wee na-eguzobe ya si na ike ahụ na ọ ya adị n'ime gị ike ihe eji wee na-akpọ anyị okwu anyị na-aza gị anyị na ga na-emekọ mgbe si na ọ ya adịkwa ọ na anyị na mma onye mee ya mee nke dị mma nsi Chukwu oke abịa nwado ododo mana ọjị a ka ịta ya n'ọgbe ka anyị nwata anyị ibe ka ọ zụọ arụ na mkpụrụ obi ya gaziela na anyị n'ọfọ n'ụbọchị nke taata anyị na-agbaji anyị na-agbaji tata ndị ichie nọtasị wee na-afụ ihe na-eme abụrụ ihe ụmụazị na-ama etu o si wee dị ide ka anyị na-ekwu okwu n'ụbọchị nke taata ide anyị adịla ya ogologo ndụ ozi ojii a gbarata n'otu ozi ojii a ka anyị taa n'ibe n'ibe weta n'otu site Jizọs Kraịst onye nwe anyị ka agbaja merụwere anyị ọjị ebe a ka anyị wee merụwe aṅụrị onye agbaja nọ ebe a merụwere anyị ụbọchị ana m ekene ide Ugoji nke na ha ndị ova taa so nwadịana m bụ ụzọchukwu ụzụ ya bụ ụzọchukwu bụrụ ide ọfụ ndị ezimukwu nwe wee na-asị na ọ ya adịrị ya na mma ọ ya adụkwalụ lọọlụ ya bụ Ugoji maka na mmiri na ncha na-alụkwa ọlụ ọnụ nwesị na ọ ya adịrị Ugoji mma dụrụ ndị ọgụ anyị bịakwute ya mma wee na-asị na ide ụzọchukwu ọ na-echi echika nka ọ nweghị ihe ọ chọọ onye enweta ọ na-enweta ihe niile bụ ezigbo ihe ọ chọọ wee na-asị na abatara m aba afụ otu ndị ezimukwu si eme ma ụmụ ikorobịa ha ma ndị okenye ha
ha na-akwụrụ onwe bụ ogbu ala ka mbụ ụzọchukwu bụ nna m ochie afọ m otu ụmụ ikorobịa ndị ezinụlọ si eme ogbu ala siri otu ahụ eme nwesụ jide nke unu ji nwesị na ihe onye chọọ ọ na-enweta ya n'aha Jizọs. Agbajakwenu, Abatete kwezuenu, osepu onye oke, ndị mmụọ onye ihe eke ma onye ihe eke agbara ndị ji m na onye were onye ya ya okwu na ya ya bịa ekwu n'okwu na ndị bụkwu okwu ndị Igbo kwuo okwu ekwu obibi faya ekwu anyị bụ ndị nọ na o nwere onye eji aka na kroda Chineke ya gbazi onye ọzọ karịa ọfụma agozi agozi oji ata aka ọdụ na site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Agbaja makasị adị mma o. Uroji makana. Uroji makana. Makana. Biko anyị ji ọjị n'aka wee na-akpọpụ Chukwu nke pụrụ ihe niile onye okike. Nwa afọ anyị ụzọchukwu Udegbunam onye ka chi etubere ugo taa. And Chukwu tụrụ ya tata ama tupu ya etupu na wee rue n'aka. Wee na-arịọ Chukwu ọbịa aziela anyị gbaziela anyị ka anyị na-eme nke kwesịrị anyị ga-eme ka anyị wee tụrụ ugo wee lọtakwute ya wee sị na nwa anyị nwoke chiri ide ihe echiri ide nka anyị ya ya kwụ n'azụ na-esogbu na-asị Chukwu nke pụrụ ya ya bịa gozi agozi ka ata kọta na n'agbakọ anyị. Ka anyị gọọ nnukwu ka anyị gọrọ abụọ ofe na adị n'ime a na-asị Chineke abịa Chineke pụrụ ụzọ mere ya azụ nọ ya n'aka ndị nọ ya n'aka ya a sị na iru n'iru ga-enwe na ama nwe na ama azụ a na-asị ihe iru n'iru ka ya na-ama onye aka na-emekwa n'isi ezumụka anyị n'aha nke na n'aha Jizọs. Ife anyị na-agbakwa ezi bụ na idebi ụlọ na otu ọbụ ide na lọọlụ ya na anyị na-asị na ike ya akakwazi na-arụ ya na ide ya amakwa na ndị youth anyị nọ maka na all youth bụ the future of tomorrow. Nsi na ọfa nche abụ ife anyị na-agụ n'ọfọ nsi na youth anyị na ike ya adịkwa unu na-arụ ka anyị wee nwekwa ide ya adịkwa ka ide nke a wee si tupu oke abịa na ọlụkwa ife niile anyị kwuru itinyela anyị ya na agenda ma ọ protocol ma o mezuola anyị ya gazikwala na anyị n'ọfọ ezigbo kwụsị na ọdịgolu mma o ekele anyị na-ekpere obibi ide n'ụbọchị taata a na-eme mmemme alụ mmụọ ọkụ ide nke ihe nkesị ide niile ihe njisi na ọkasị ide niile bụ mbọsị ndị ichie nọ na-ahụ ọgbụgba mbọsị enwekọ ka ha kpuru okpu n'isi anyị wee si na okpu anyị kpuru taata anyị wee ezimụkwu na yutu ezimụkwu anyị kwu na ọ ya eleghị ọkụ n'isi o anyị kwu na ọcha anyị nọ na ya anọ na ya nọ ka anyị ka o dị na lọọlụ nwere ezinụlọ ruo ọ bụ na ọnwa onye bịa ka anyị n'omenala ibe anyị naghị atụrụ ide ugwu ọjụ wee na-azụ na onye mmụọ ya ọṅụta udo na ọṅụ onye mmụọ ya ọṅụta obi aṅụrị nwụta ibe akwa ibe enwe enwe wee na-ekwu na-achụ ide anyị nke taata n'ọya dịrị na ya mma o ide nke chukwu achị wee rikwe ọya dịrị na ya mma o wee na-asị na Chineke nna nọ n'igwe ya abịa ọ nwere mmanya ala ka ọ kpọọ ya ka anyị nụ aka ọ dara mma na site n'afọ Kraịst bụ na onye nwe anyị o
Mercy Apostle Ide Agbaja Abatete nke ise nke nwere chanya wee mee Christian omenala ndị gadere ndị na-akpọ ya na-akpọ igboro ọfọ were bie si n'aka dabara onye nke nwụrụ anwụ ozi na-anabie dịka esi eme daalụ ọ ga-adịrị unu mma Ide Ikenga Abatete ọ ga-adịrị unu mma ọkwa Ide nke banyere ọ gaghị ada gị ọkụ ma ọ ga-adịrị unu mma n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Ugbu anyị na-egezi na nkwa Agbaja ebe Obi Agbaja na-agbaji ụbọchị taata ọ bụ nnukwu ụbọchị nke emume ọmụwa Mercy Apostle.
keke na obi wee kwue na ya ya n'ọsọ na ya ata keke asọ ya ebe ọ bụ na Agbaja na na họọlụ ebe a wee na-eti ya elu na anyị tebile ya eso n'ime ọ wee bụrụ na ide ezigbo ejiri taa dị na ịma na a na-agụ ka nke izu mmadụ na-aka ụka onwe mgbe ọ na-abụ ụka luo ya ọchị nwere isi ọba ndị abụbụrụ iri nke ebe esi wee weta ibe ji wee mee keeki ebute na Agbaja tata mgbe iji analụ ọda keeki ofe mpe ya dị 1,000 onye na-agba akwụkwọ ọchọba gị imeri eke onye na-anụ nwaanyị onye na-ekpe mkpesite ude ụda esi eme na keeki a imesi ka eji ezoto owe na apụta niile ezogbe ebere anyị niile mkpụga keeki ihe na-eme anyị na-ezu onye a emeghị ihe ekwesị ma ọ ka keeki na-emegide ya na-enye nsogbu mgbe ọbụla ebere anyị keeki a anyị taa ya One of the reasons you see the hand there back. I'm going to go and put in a tap. Or look at my anata. Am I making? Where's come my Abatete? I've been a hole. A boy with the money. I can't wait to use your money. But the come here, Nata. So I get it. A banker were never. You're quite losing a civil so the young man made provision for that. Here was our one year I was in a hall. I was in one hour and a bit. So now all the observation more than you are the governor. Everyone wondering why. Oh, one why you never. Young Pata, oh, everybody. But I didn't know you. Also, not right. Where's your enemy? Oh, Gian, or some no gay. I put a one million there. You are whether they just say to a blessing power. Now, I am Brutama, Manawa Geneva. It's like I believe to our Gamun. I am all cake, Abatete. So, my what cake on behalf of the Abatete. I will not show Obi Agbaja Abatete, Onowu Abatete, ọwọ́ bá mi á o. Mercy Apostle TV anyị na-ewetezi mmemme nke Ikenga Abatete na ngwụcha na Agbaja anyị bidoro ụnyaahụ n'isi ụtụtụ tata afta ka ejichara ebe igwe nyawa ji abịa n'isi ụtụtụ taa jebe na nke Obi Agbaja Onowu Abatete
chisie ekpu ihe okpu si ebe ahụ wee jebe na nke igwe wee je pay homage to igwe si na igwe jebe na bie wee nọsịa na bie si ebe ahụ wee jebe na nke ude nke nwụrụ anwụ of the blessed memory wee sizi ebe ahụ eriozie na Nkwa Agbaja. Anyị na-ekele gị na-asị ka Chineke mee ka okpu ekpunyere gị ghara ịda gị ọkụ maka ọ dịrị gị mma ka ihe ọma mere gị. Ọ bụrụ na ị na-akụtabu 10 ị ga-akụtazi ọ bụrụ na ị na-akụtabu 10 ị ga-akụtawazi 100 ya bụ 100. Onye na-akụta 100 ya akụta 1000 wee ruo na million. Ndụ ga-adịrị gị, ihe ọma ga-adị gị, ego ga-adịrị gị, ezinụlọ ga-adị mma. Ọchịchị gị ga-eweta udo n'obodo a weta gị n'iru. Ọ ga-adịrị mma. Ma anyị ka ya abịakwa ọzọ n'ihe ọma. A ga-echi echi dị iche iche a ga-akpa anyị ga-abịa mee ka ọ gaa nke ọma. Aka m bụ Mercy Apostle Oraukwu n'Ọraukwu. Daalụ.